Organize ndị bụ mụlụ nze m ọzọ ekenekwa m. O nwere vidio dadị ya nwa mee eweta ebugo m ya bụ data vidio ọ dị ịbụọ ka ọ dị ndị mmadụ ekwu n'ihe dị iche iche na ya mana o nwere na-achọ ịghọta ebe ndị be anyị nọ. Biko nna ya ndị be anyị ihe ọ bụla ị na-aghọtara ịkpara ezi na datin ịpụta kịta mmadụ ekwu okwu ịghọta ihe onye ahụ kwu jụọ ajụjụ ọ bụrụ na ịghọtara ọ n'ịmara ka isi jụọ onye ahụ ajụjụ si ebe ahụ pụọ because amụrụ m the reason ya ndị be anyị abụ ihe ọbụla ha na-aghọta ha odegwu ha chọ ka ha kpalie datin mgbewo titọọ ya metọsịa ya chifuzie na nkụ dị na mba na-eghele mba nni chifuzie na ihe onye na-eli ka onye na-asọ omume mụ na gị na-aba bụrụ ofu amụrụ mụ na gị na-abụ ofu mgbọsị anyị abụrụ nwanne nghọta dị n'iche iche onyinye amara dị n'iche iche nkwu ihe ịghọta ha ịbịa na-ebịa kpọba m ihe nna akịtịkpa gbagbuo gị ekwensu kpọọ ha ọkụ o nwere ihe ịma ịbụ olodo ngwanụ kwuene nke gị ịnọda ike ọkụ wee nwee ike nwee ihe ị na-aghọta. Ihe a bụ the problem this video na ha generate kịta online ndị akọrọgbaga agbago ndị akọrọgbada agbada. Omenala Igbo siri ike ọdịbendị siri ike onye m na-ekwu omenala Igbo afụberọ m ndị nwere omenala ka ndị Igbo maka inwe ike na for example jebe akwamozu ilu ebe a asị gị na ndị be ha na-akwa aṅụ St. Mary na Oshinapụ nwekwa ebe iyi eje ha sị gị na ọ bụrụ Oshinapụ na ọ Baron nwe ebe iyi eje ha sị gị mba na ha ejiri ọkụkọ Igbo eme ihe si weta ha ọkụkọ Agrik ọ si weta ha mpata anụ. Ọ dị n'iche n'iche o nwere asị na Igbo na-asụ n'onu ịghọtago so biko onye na-etọpụ na ihe dadị ya ikwu maka dat ihe onyonyo ahụ o mee mgbe gara aga ka ọ dị. Mụnwa na onwe m ama nchọ ka ife a m ekwu ka ọ tee aka maka na ana m eje ọrụ mana asị m ka m kwụsị n'ebe ọ bụ na mkpọtụ adịrọ ka m nwee ike ịgbata ife onye ma onye ọkpa. O nwere ndị obodo delu m ozi na nzuzo fachọrọ idie n'ebe ndị ọzọ na-ede fada enyewa ozi na nzuzo wee sị m na ife na-ekwu bụ asị. O nwere ibe chọka nkọwara onye ọbụla o nwere mgbe m ji wee kwuo na nkwuo okwu na onye ọbụla na-ekweta ife nkwu mba ọ mmadụ ka m ife m na-ekwu bụ ife nna m Ọkafọ Ugoezu ọnwa asọ eze anya n'Enugu Ukwu kụziri m ya na nwanne ya nwoke Ụmụada Ugoezu ọzọ nwanne n'Enugu Ukwu nwanne ya nwoke Ọkafọ Ama n'Enugu Ukwu ife akụziri m isi ya apalata onyere dibịa n'Enugu Ukwu ụmụ nwunye nna m na nna m ife na-ekwu bụ ife akụziri m ka omenala Igbo si wee dị ya bụ ọ bụrụ na ife na-ekwu adịrọghị mma n'obu ma na ife na-ekwu abụrụ ka ndị be unu si eme nwere mgbe m ji akwuo na unu ya ekwete m onye ọbụla nwere ike esi ife na-ekwu bụ asị nsogbu adịrọ mana ọ ka m si wee ghọta ka m si ekwu uche onye adịrọkwa ya njọ. O nwere ndị obodo bụ ndị wakporo m wee na-ekwu na ife na-ekwu maka nwa abụrụ eziokwu fa na-agwa m sị m n'obodo fa mụ ha chọrọ ịkpa afa ndị obodo a ife mama ji kpaba ndị obodo a bụ na mụ akara nwee ike ije ju ndị obodo niile ese ọha asị ajụwa onye eze ma onye isi ndị obodo a ka o kwuo okwu mmeji wee sị na m ajụgo ndị obodo a akara nju ndị obodo a ese nọọ na o nwere ndị mmadụ na-abịa ajụ m si nọọ na ife na-ekwu bụ asị na obodo dị otu obodo dị otu a ndị obodo a dịkabarịrị n'iru akwụkwọ fa na-ekwuo na ọ bụrụ na nwoke ọwụrụ na bebe tụ nwaanyị ime na nwaanyị amụta nwa na nwa bụ nwafa mafa emere ego n'isi nwa ma na emere ego n'isi nwa na nwa nwa bụ nwafa n'ọka ndị bebe si eme. Achọrọ m ịjụ ndị obodo asịfa unu chere niile nọ ebe a maka na ọ na-ebe m kwuru okwu ka unu si wee wakpo m unu na n'ibe ndekwa achọrọ m ịjụ unu chere niile maka na m enwere ike ịzụ unu n'otu n'otu maka na nzaba unu n'otu n'otu na ọ ya ava m arụ ana m eje ọrụ abụrụ m ya nọ nkịtị abụrụ m ya nọ n'iru ọkụ mgbe ọbụla otu ifo m nkịta ọrụ ka m na-eje ndị ebe m na-alụ ọrụ ndebe igwe na-ekwu okwu mmadụ ebutu ya aka ma ọ bụ na chi ejiro ọ ka m si alụ
ya bụ na nkwu okwu ana m achịkọta okwu niile ana m ajụ unu si unu ọ bụrụ na echi niile luo ọ bụrụ na ndị na-ewepụta ndị na-echi eze na be unu ekwuo ọnụ ndị ọnụkwu unu ya ewepụta eze nwatakịrị nwaanyị iji eduru n'ike ọ bụ na imere ego n'isi nne ya na onwere ibe ime n'isi nne ya ka na-eme ka njụ unu si unu oyechi nwa eze na be unu nwatakịrị ọ bụ na onwere ihe ime n'isi nne ya ọwụ na oluo mgbe ọfọ ndị ezinụlọ ọfọ ngwuru ya elu ndị be unu onye dị otu a ya ebu nwa ọfọ dị be unu onye mere igbe ọbụla dị isi nne ya ọ bụrụ na unu zarakwana m si na a na-eme ya na be unu ịmanụ na abụrụ ndị Igbo ịma na o nwere ebe unu si wee bịa biri n'ala Igbo wee mụbawazie maka na unu na-asụ Igbo unu asị na unu bụ ndị Igbo enyochebe ihe enyochebe jee na ya n'anya unu abụrụ ndị Igbo maka na o nwere obodo ive unu na-ekwu na-eme o nwere mgbe m ji asị onye ọnwụ na-akpọte n'ive m na-ekwu chi ukwu bụ chi ukwu kele ụwa ka igwe anyị kwotere ndị nna anyị kwotere ndị mmadụ ka na-agbaghị ya okwu echi niile ọja adịrị ma ọ bụrụ na ị na-eso n'ive ndị Igbo na-ekwu o nwere onye a na-akpọ ọja adịrị si pụta ka ya na chi gbaa mgba ndị Igbo nwere ndị isi adịrọ mma ọ bụrụ taa ka o bido isi adịrị ọja adịrị mma ọja adịrị lijuru ahụhụ si ya pụta ka ya na chi gbaa mgba ndị Igbo nwere ndị na-agbaghachive okwu ọ bụrụ na nwere ndị na-agbaghachive okwu ọ mụ na gị na-abụ ya agada ekwuzi okwu ikwete n'ive nkwu na mmadụ ekwetere ndị ive nkwu a na-afọ ogwe m iwe chaa odegwe m iwe na nkwuchara okwu isi m na ive nkwu bụ asị ọ nara egwe m iwe maka na nwere mgbe m ji wee si na mụ na onwe m bụ nkwucherekwe na mbụ mba ive m na-ekwu bụ ka m si wee mara ọwụ na ebunye m iyi nwụọ na ive m na-ekwu bụ ka m si wee mara ọ bụrụ na ka m si wee mara abụrụ ka isi wee mara nsogbu adịrị a ịmara ka isi wee mara ime mgbe echi ya elu amara ndị kwụ mma mara ndị kwụ njọ onye na-ese mụ na gị na-abụ okwu mana achọrọ m ka m jụọ ndị obodo asị mụ na nna asị ese njiri unu o pere mpe oli jụrụ awọ unu ya aza nwunye n'obodo unu ebe unu sịrị m mana letakwanụ na njiri unu si unu ọ bụrụ na ada unu nwaanyị tụrụ ime na o nwere onye bịa tụ ada unu nwaanyị ime mana o nwere ibe o mere n'isi ya onye aganata azụ echi nne si na ya ekuru nwa ada unu nwaanyị mụrụ unu ya ekunye ya nwa unu ncha niile onwekwa onye zara nya onwere onye mere ego n'isi ada unu nwaanyị unu na-ekwu na unu ya ekunye onye tụrụ ya ime nwa unu azara nya mana nsogbu adịrọ ibe m na-ekwu bụ ka m si wee ghọta ka ndị Igbo si wee dobe ya ọtụtụ ndị obodo niile na Igbo kwetere n'ive m na-ekwu sọsọ ndị obodo unu mụnwa ya rakpaba ndị obodo unu maka na mụnwa nna ndị obodo na-akarakpa n'ọkụ nara wee wakpo m n'iru akwụkwọ na-ekwu na ibe m na-ekwu bụ asị ibe m na-ekwu nwere ike ọ bụla asị n'akụkụ mba nke unu mana ndị mmaara na ibe m na-ekwu abụrụ asị tupu onye ọbụla enweghị ike isi na nwa bụ nwa ya ọ ya enwela TV mere n'isi nne nwa ọ ka omenala Igbo si wee dị ije tụọ nwaanyị ime wee gọnarị afọ ime a ịtụrụ nwaanyị asị gị na ịtụrụ ya ime esi ya na-asị na ịtụrụ ya ime na ọ bụrụ gị tụrụ ya ime nwaanyị a wee megide wee mụọ nwa ọ bụrụ na ọ nwụọ onye ọzọ bịa mee ego n'isi nwaanyị a dịka ndị obodo besi wee kwado nwa awụrụ nwa gị onye abịa mee ego ya nwere ike ọ bịa mee ego ya edunye nwaanyị edunye nwa yara enwenwu ike na nwere onye nwa n'ụwa nwee ndị obodo ọ bụ na baya na-ekunye onye ọbụla nwa onye a mee ego n'isi nwa kuru nwaanyị a na nwa bụ nwa ndị ụmụnna ndị nwaanyị a ị nwere ike ịbịa na nwuru ndị ụmụnna nwa ọ ka omenala si wee dị o ya enwela TV mee n'isi nwaanyị ndị ụmụnna ekwete na ị na-anụ nwaanyị a tupu i wee nwee ike ịralụ nwa ọbụla ọ mụtara ọ bụrụ na ị merie ihe rara nwụrụ nwa a mana unu si na ọ bụrụ ka unu si ebe n'obodo unu a sị m unu ji jụọ ese
unu bụ ndị Igbo ka unu si wee na-ekwu mana dịka unu si akọwara m ka unu si eme na be unu ọ na-adị m ka unu abụrụ ndị Igbo ọ na-adị m ka unu onwe ka unu si wee bata n'ala Igbo wee bịa ọ wee ka ọ bụrụ na unu bịa kọwa ọrụ bịa rụwa ọrụ bịa mụbabazie megidezie arapụ unu abụrụ ndị Igbo ọrụ na unu anaghị eme ka ndị Igbo unu abụrụ ndị Igbo. Ugezu Jideofor Ugezu bụ afa m ayaka ndị Igbo gburugburu na Iduwere Kingdom ayaka Enugu Ukwu na Okwulu ndị Igbo n'Umunri alụsị na-eli azụ na njikọ ọka onye nyere ya nye n'isi onye na-atọ ịvara ka isi ara ka iwe obu na-awa ọvụ ọmụnwa ọ bụrụ na ibe ndị ekwu adịrọghị mma ikwuo nke gị mana ọ yara sele mana gị na-abụ okwu n'uche onye adị ya njọ ndị Igbo na-ekwu n'okwu ekenekwa m onye ọwụna nke onye chiri nya zelu